Ebu. Ekpu ọtali. Okay, ebu. Ebu ọtali ole jikwa m. Obu ọcha. So mmụọ ogo na-eje mba. Ebu ọtali. Obu ọtali nọ n'ime. Mana ba bịa zeele ya. Ruto na ba bịa mee screening. Ma hụ na mmụọ nọ ebe a. Nwere ike kwa ebu baa ya. Anyị ha agụ akwụkwọ ebe a. Ebe ahụ. Arụsị ka ọ na-wa abịa. Ogo chọọ ije ọgụ mba na mba. Abịa na emechacha onye jụrụ ọ gaa adụ 20 jee 20 ihe na-eje fa na-anata. Oi, nnukwu mmụọ ekene m. And the government Ekpu ọtali olo. Ọkwa ekpu ọtali olo. Ọ maazị ka anyị wụ. Anyị akpọta ha gbaghala anyị. Anyị kenekwara. Omenala Defenders of Oko. Ndị kwetara na omenala Oko ya adị. Anyị nọ n'ihu go wee sị go na anyị kwetara na go. Anyị bidokwa n'ije ka anyị chịkwa oko. Nekwe ọmụọ chigozie Okeke fan chukwu akụrụ ime ngwongwo na ngwongwo aka ji ọgwọ ndị iche ebe Okeke izu nwa na. Asị ngụ na m ebichala gị osigo ebe ọ na nna eje ka isoro m ekwe m na kwụsie ike nnukwu mmụọ. Oke mmụọ dị ebube, mmụọ Oko ji dị ebube. Omenala Defenders of Oko kwe na kwụsie ike. Wee na-asị gị ka ibe tiere anyị aka ka anyị dozie Oko. Ka Oko dị mma ka ọ ya wa ibe imelu unu ibe. Anyị na-emelu unu niile ife one by one, na-emelu unu ibe kwelo na unu kwesị ike. Na etishu na ibe niile a na-eme ka ibe niile anyị ebe. Ayo ka anyị na-ayọ gosi gị biko ụmụazị ka anyị wụ. Chigosi mepeenụ ntị anyị ji anụ ife mmụọ na-ekwu mepee na anya anyị ji ejibu ụzọ. Ka anyị wee tinye aka dozie unu. Weta na anyị agala ofu ego Igbo na enu mmadụ niile bịara ebe a. Ba ji obi ọcha wee bịa. Udo wee do. Kulu mmụọ niile unu na anyị na-eme ka ibe nhafụ ahafụrụ unu ndị abịara ebe a ka udo du. Ayo ka anyị na-ayọ ụmụazị ka anyị na-awa ahụ n'abọ. Anyị ji obi ọcha wee bịa. Biko Oko ka anyị chọrọ ka Oko dị mma. Anyị ihe emenwe ya n'ike aka anyị mana ọ n'ike aka nke mmụọ. Unu ya ba unu niile dị iche iche gwa onye nke ọdụ esekpụrụ ya gazikwe ọmụ ngwongwo na ngwongwo isi akwụkwọ okpu na ngwugwu Okeke izu nwa na Omenala Defenders anyị abụghị na anyị nwere ife na ndị ọzọ kama na-abịa na ndị ka na-abịa abịa. Ekpu ọtali olo nnukwu mmụọ. Ekpu ọtali olo alụsị dị n'ime egbuchikọ na ekuru ishi mana nwaghị emenwe ihere na mmụọ. Chelo. Emenwe ihere na mmụọ. Ọ na-ebe a na-egbutu ishi the gọọmenti gbuo aja threat. Mana ọ nwere ibe baji ekpuo ya ime gbuchapụta ya na mpụta. Maka ọ nyere ngụgba. Agba ọdụ. Ụnụ wee eji fụ ọbụla mee chala ya. Aba ga-agbụgbuo ya. Ya agụ akwụkwọ ebe a. Ọsọ ya na-agba. Ya mmụọ na-eje ọgụ. Mmụọ eji eje ọgụ. Ogola na ịchọrọ iji abịa ọjọọ iji ọrụ. Anyị ihe aka kwadochicha mmụọ na n'obi ebe na awọchawa ji mechaa ihe dị n'ime ya. Ndị Oko chọrọ ije ọgụ like Oko na nka na anọ ọgụ. Abịaghị ebe a mechacha ibe. Arụ 20 for 20 ahụ ya natasu. Eje ọgụ wee mmeri. Oko ụnụ anwụrụ. Ya gazikwele gị. Ewu na-esigbu ofensi ya gọọmenti makwa ibe. Pa abụgide ofensi wee ruo ebe a fụba ya ime. Pa aga ha na nkene. Anyị na-ejiri egbuche egbuche. Ọnụ ha ọta ka ngosichazie ụlọ